right, I greet you all. After this write-up this morning, I said Nnamdi Kanu and his team na fasuru Lolo Nneka. Some people na-enwe aṅụrị, some people na-akụ aka. Mana I, Eze Ikuku, I don't am happy. Am I the reason? O kwesịghị ịdị otu anwa. Ọ bụ na Igbo ma eme nwanne, o kwesịghị ịdị otu anwa. Ọ bụ na Igbo ma eziokwu, o kwesịghị ịdị otu anwa. Ọ bụ na Igbo ma akwa ihe onye ugwu ruru, kwesịghị ịdị otu anwa. Ọ bụ ife mwute na mmadụ na-abụ na-achụ anụ ọdịgide ofu esizie n'ibe na ụkwụ ere ka ụkwụ anụ. Kacham wee bụrụ jide. The same people na-emere onwe ife a. We are watching them before. Now, we are the one now giving them advice. It's an error. Fallout bụ the greatest weapon eji wele emeri somebody. Mgbe ọbụla a na-agba bọọlụ, a na-adị 11 players na pitch. Ọ dịgide ha na-ese okwu na field. Maybe defender feel aggrieved iwe na-ewe. Ị ga-afụ na oge enye space eti goal na post gị. Ma ọ bụ striker webe iwe, inye bọọlụ ka onye goal ọ gbafuo over the bar. Ma ọ keeper webe iwe, agbaghalị ya bọọlụ ọ hapụ ọba post. Automatically, all of you are losing together. Na ka o ji were na-ajọ njọ. Inwe ha na loophole ebe ndị enemy si bata gị ime, my brother. Ọ bụrụ ịkọrekt uhie, ọ na-emebi ife. Now, they are suing themselves. Onye nke akwu against Nnamdi Kanu. The same lawyer Nnamdi Kanu esu onye nke anwa for defamation of character. A na-adọgasị. In normal way, yes. Ọ ife ha ga-eme mana ka ebe ọ na-ekwo na ka nwa onye Igbo. O kwesịghị ịdị otu anwa. Ọ because na ndị be anyị efego ntutu taa na ha ga na-ekwu against ụmụnne fa. Now, anyị ebulugo agha n'ụlọ. Anyị ebulugo agha na mba bute n'ụlọ na-agba ya na be anyị. Currently now, anyị nwa anaghị achụzi ndị na-achụ anyị. Na anyị na-achụzi onwe anyị. Torosi onwe anyị egbe n'ọkpa ba anyị na-elegwo. O nwezighị onye nwe eziokwu. Everybody are fighting for his pockets. O nwezighị onye na-stand for truth. Everybody are standing for money. That's why today now, a man's elder ga-ajụ onye ife ka ọ kọọrọ ya eziokwu. Ọ ga-achọ way to extort money from you one way or the other. Na ife a na-akọ. All the same people kwuru na Nnamdi Kanu malụ mma. The same people na-atọ ọnụgo si na ọjọrọ njọ ha baizi ije court. Anyị nwa na-awọchizi ha watch ka movie. It's an error. Mana ife mkwuru gị na-ebu. On a fateful day, hunter must be hunted in a hard way. Onye ajọ omume nwere udo.